Toro toko, matoro toko. Gota for namo, gota for namo. Matoro nyemuwa, gota for namo. Gota for namo. Goto mo. Itagoka. Amaga m ụkwa. Ele tere. Arụ mgbadede, ole tere kwan. Ahụ m n'ụlọ wiki gara aga, ọgịrị mewe. Ihe ozu na-anwụ kacha ebe niile. Ozu ebe m lụrụ nwaanyị m mbụ, nwunye m nke isi. Anyị gara ụmụnna ya. Ozu furu na famili. Onye ukwu nwa onye nta nwa agbasa ozu. Anaghị bụrụ leji ahụ Chineke na amakwara na slọta. Ịnụkwa. Anụ. Ledugo. Asụkwa m nsa umegbe ibu nke ala kwara otu ka anụ gbara bere alụ ghara etikula ya n'ọnụ. Inu so ọnwụ. Chekwa. Harriet ọnwụọ. Ọnwụ gbara nke nwa anụ na London. Chekwa. Harriet. Ọnwụ na nụnụ. Hey! Agala etibu. Hey! Harriet ọtadị na ahụ n'ọnwụ tụkwa. Ọnwụ na onye nwa na London. Ọwụ ndị niile nọ London ka nne ha na-eriri. Hapụtara ihe na-eme London. Ọwụ erikwuru eri ma nwa ihe a ga na-adị. Harriet ọnwụọ. Ọnwụ gbara Ụmụ kwadoro ndị ka nwaanyị. Ọnwụrụ ụmụ abụọ. Abụọ Ịlụ dị n'agha ndị kere ahụ. Ọkụ kwụsịrị ha ahụ ma ha ụdị ezigbo mmadụ. Nwa ha ndụ. Nyekwanụ m. Elogo m anya nnọọ si ilo. Shọpụ nga anaghị ejikwele nnọọ. Ebo. Ọwụwa katọn nke niile ka ngwa ajọ nọkwa n'ime ihe ndị mmadụ. Ụmụ m zụtachila m ego. Iwe ga bụkọ katọn. Ngwa ahịa. Gbashu ebe niile. Enọkwa. Ọrụ nwa nna m. Mgbe m kọfọ gị last week, asị m sị m ada zụta na akpụ ya wụ na ịnọghị ya. Ihe pụrụ dawa akpụ. Akpụ agwụla. Mgbe na ụmụnne m sendụcha m ego, ihe ego ha sendụra m. $1 nwanne m nwoke ke n'olu ya. Ọ sendụra m $100. O ruole m aka na onye ọrụ ndụ egburu onwe ya. Last week give ma pass. Esendịla ahụ. Pass ka m na-agbanwe wee. Ọ sị m agbanwe elobe. Mgbe atụ Chineke wa agbanwe ọkwụ ya dị. Gbanwere eme nna m ere ma ihe eji asa akwa. yara ihe m na-aga erefe onye ọbụla na-aga aza. Ma ihe ụmụ nwaanyị. Nke a ka eji ahụrụ ọbara. Ụka asị m sa ma abịakwa asị ọkọkọwa anụmanụ ya gbapụta anụmanụ. Ọkọkwana mmadụ agbapụ. Ama ma arote Chineke ga-esi emetụta n'aka n'obi. Ga-ete eto m nwa garị 2 cup mgbere m gaa dị ụmụazị mgbe a dọwara n'ọkọta echi ewepụtara Jabi gbọgọ ịbịakwara nga agụgọ sọnụ mmiri lakwa otu nla. Ọhịa ka ịbịara nga bịa akọrọ m ejikwa ebulala ozu agba nwanne na nne efepụ. Ama m na nga ị ga-ala ndị gba weta ka ihe n'aka. Iri pan ma ahụ ri gote. Iri pan ahụ ekwesị kpọ gị ọkụ. Ụmụazị olokọta wepụtara m ya. Ọkọkọwa mmanụ ya bịa iri nga anụmanụ ọkọ ga-adị kọgọ ikpechi ya kpagụ n'ọchị. Ọhịa ka ịbịara nga agụgọ sọnụ mmiri ọkọkọwa mmanụ ya gawụ n'ukwu osisi ọkọwa anụmanụ. Eyiri nga enwe. Eyiri ngo mọ nke eyiri ngo adaka eyiri ngo ndọka m ga-aga ịkọ gị ọkụ ikpechi ya kwa gị bilo dam bilo akwa gị ikpechi ọnwa ọgba igbo na-agba ọkụkọ gbakwa gị n'okpuru imere ọnụ ka tụle ọkụkọ bịa nga agụgọ sọnụ mmiri iri pan iri ike chief bụ kokwanụ nwanne m nwoke ka ewu ka ichikwota nweghị ahụ ụfụ ewe ahụ ụfụ nwere gbọbụla gị ahụ ụfụ gịnị ka ahụ na-afụta m ka afọ ọha ote ka ahụ ụfụ ga pepe bọdị mgbe ọbụla gị obi ọkụ fọtụ garị na ngụ ọhịa ikwe akparịga m gwarị gị ikwe akparịga m ihe bụ emege mgbanwe pasụrụ m dọkwa nga azọ ihe pampas gbanwedala ndụ gị ihe niile riwe abịla azụ gbanwedala mmadụ na ahụ na-afụ ya gbanwedala nwa ogbu enwege nwoke enyo gbanwedala enyo na iyi agahụ gị mgbe ọbụla iyi otu enyo efe mpago ka ụkwụ nwụrụ kamgbe echi iketara na inheritance ị ga-eyi gị ya n'ọnwa ịgakwara ya n'elu ịbịara bịa ịkọrọ m ejikwa Teresa nwụrụ mọnị ka nwụọ ọgụ ga-anwụ ka ugbe na eziokwu kọgbuo okwu ego ịbịara asị m ihe n'aka lezego bịara bịa zọọ m ihe n'aka esi ada nne gị ọdịde dọg ya nga ọ nke a ka a ga-abịa zụrụ crude oil ejiri meje ụnụ zụrụ crude oil ahụ abịagide m ụgwọ bịagide ụgwọ nne gị wụ shakashaka ala isi nje aba ga-agba ya shakashaka n'elu ya buru m gaa n'ụhụ ozu gara akọrọ ndị mmadụ so njikwa bịa gba ya ụgwọ nwa ọgba ikpo gbakwa gị gba nne gị n'ọnụ ịdị out of no comparison mgbe ị bịara nga akọrọ m ejikwa dozie ndara gị pan bụla lọgụ nwa ambụlansị ndị apamsị jikwa gbakọ ebuli ego tọgụjọ nje koloko ejikwa asị gị anyị lele eze ekwe mbụ nwekwuru okoro ọchị nwụrụkwa gị ọkụ aga m ata
tagi na asem na go yiri ina yi gwam na karata imadu karata me eti na mbani igwe ka eshi ke mu follow come obidi gwe shi na karata o ke